Ọgbakọ nke ndị isi ndị President General nke Enugu steeti a na-akpọ n'ọnụ oyibo steeti ESCOs nke Chief Honorable Arinze Ogbodo bụ onye isi ha dịka akpọrọ ya steeti coordinator. Ha mere nzukọ ha na-eme kwa ọnwa nke ọnwa Ọgọst na n'ụlọ oriri na ọṅụṅụ nke a na-akpọ The Coast Place na ịgafesie akwa mmiri nke Transeco. Ebe ahụ ka ha nọ wee kpaa ọdịmma nke ndị Enugu steeti maka ihe gbasara ime obodo dị iche iche. Ha nọkwa ebe ahụ kọwata mkpa ọ dị ịkwado aka na-achị Enugu steeti bụ Barrister Dr. Peter Ndubuisi Mba maka ọchịchị nke ọ na-achị Enugu steeti ịdọnyere ya ukwu wee mee ka ezi ọchịchị ya pụta. Dịka otu ahụ wee kenekwa ọga ha bụ nnukwu kọmishọna bụ Dịkọn Oke Ogbodo dịka Honorable Arinze na ndị ọzọ kwupụtara na nzukọ ahụ. That's why I say so far so good is that the government of today, under the amiable leadership of His Excellency Barrister Ndubuisi Mba, is solidly behind us. So we have no fear, we have no cause not to be happy that His Excellency is with us. I have my reason and I will say it. I met with the Honorable Commissioner after our meeting. After our first inaugural meeting, I met with the Honorable Commissioner for Chief Policy Local Government Affairs. And before noon, he has seen our the outcome of our meeting, with vote of confidence, i.e. bestow on the ever-working, hard-working governor of Enugu State. So he really shifted us. Also, even though they were better. But for us to even go that far, that he assured us that His Excellency will not take us for granted. Ka Honorable Arinze Ogbodo kwusara okwu, ọtụtụ n'ime ha binikwara wee kwuo okwu wee kene aka na-achị Enugu steeti n'ife dị iche iche nke afụgoro ife ya n'ime obodo dị iche iche. Na-ekenekwa ọga ha bụ Dịkọn Oke Ogbodo bụ kọmishọna na-elekọta ndị echichi okpuru ọchịchị na ime obodo dị iche iche wee na-asị ya jide ka o ji n'ihi ozi ọlụ ọ na-alụ na nchede ndo bụ gọvanọ Peter Mba bụ nnukwu onye ndu nke Enugu steeti fugoro anya. Ngwa ka emesịrị nzukọ a, ọtụtụ n'ime ha kwukwalụ ndị Wagba TV okwu. Na ime taa bụ ka Enugu steeti wee gaa n'iru maka ndị PG so n'ofu ndị na-akwalite ibe a na-eme n'Enugu steeti nsọ na ọ na-aga aga maka nke ize bụ na anyị nwabụrụ grassroots na-ama na obodo na-adị mma maka enwe ofu ndụ eji wee mara nkanụ ha si na obodo dị mma n'ubu na ha na-eme gị ahụmachi ọchị obodo na-adịrọ mma na-evute ngọngọ ma anyị nwabụ ndụ nkanụ kwadochiri gọọmenti Peter Ndubuisi Mba ike. Anyị PG kwadochiri gọọmenti Peter Ndubuisi Mba ike maka na ọnwa anyị mụrụ kweru okwu nwa na-abụ Ekwueme enwe okwu nkwuru na gọọmenti haus ma echefubere ọ na mmadụ na-aza agụ Peter Ndubuisi Mba bụ agụ ọ na mmadụ na-aza elefant ya bụ enyi Peter Ndubuisi Mba bụ enyi maka na Ekwueme ka ọ bụ ekele Chukwu maka na o nyere anyị ohere ịgbakọwa as ndị isi ndị PGs n'Enugu steeti. Ndị PGs ndị Enugu steeti ruru were close to 450 number. I select very few of us as ndị executives. Mgbe anyị na-agba ihe anyị ga-emekwe doyal gọọmenti ugwu ka mmepe obodo gawa n'obodo maka town unions have been recognized as the fourth tier, even though you want to have a fourth tier of government in every community. And meeting I in a maybe cable IML since a good year. And nobody in about a high game make way agamiho by Gawan different communities. And I'm happy. Only achievements I may go so far in a very short time I will meet now. Ihe na ayosi ka anyị bụ ndị ọchịchị ime obodo. Gọvanọ si n'ime obodo pụta. Mụnwa bụ eji ka ọzọ ihe a na-ekwu agụ esi n'ime obodo pụta. Anyị nwa bi na town ma onye isi na-ahụ mmepe His Excellency na-eweta. Anyị na-ayọ His Excellency. It's about time. Good at it no bidogo 10 kilometers ọ chọrọ ịrụ ka ndị obodo bido filu bekwuo ya bụ ihe ma ihe gbasara mmiri
edekọtachago ma boholu na-ada arụ ọrụ ma ihe ndị ọzọ biko anyị na-ayọ His Excellency Christmas after this August enwere ma a na-eme mass return abanye Septemba na Christmas ndị na-anata ahụ na ihe dị iche na mgbe anyị si na tomorrow is here na ime nri ya biko si banye n'obodo na various autonomous communities si banye ebe ahụ. Thank you. Anyị mebara mma. Anyị na-ekene onye isi steeti anyị wụ papa anyị Barrister Peter Ndubuisi Mba na ezigbo ọrụ ọ na-arụ na steeti. Na-ekenekwa kọmishọna nke na-elekọta anyị nwe anya Dikinoke obodo na onye isi anyị bụ PG ndị PG Arinze obodo. Nzukọ anyị gara ọfụma. Ihe anyị kpakwana bụ ka a ga-esi ọchịchị ga-esi wee na-erute ime obodo. Like slogan anyị wụ development to the grassroots. Ka ime obodo ga-esi wee dị ka ọwụrụ ndị Igbo ha sị na its counterpart dị ka urban. So anyị mere ọfụma. Go around developing the roads, the CCTV, na empowerment of people. For instance, the smart schools, each ward. When they got brought in each local government, I got here, just two I got here. When you back money. But each ward must have one. And I'm very, very proud of it. Kembo bụ ka nkenegodi Chineke bụ onye m kere n'igwe n'ala bụ onye mmelụ ụbọchị tata bụ abalị 3 n'ọnwa Asato bụ mbọsị eji wee mbọsị nji echeta ụbọchị amụrụ n'ọbụ n'ọnụ oyibo asị nọ my birthday day. Yes. Ọgbakọ anyị a rụrụ n'isi na-abụ nke mbụ bụ ka anyị nwee ọgbakọ jikọrọ ndị isi ndị PG ewe n'Enugu steeti a na-akpọ State Executive Council meeting anyị of PGs n'Enugu steeti. Anyị emebugo the first one, our first inaugural meeting. Nke bụ anyị na-eme ihe anyị ji wee na-eme meeting abụ ka anyị neba anya maka ihe ọma gọvanọ Enugu steeti bụ His Excellency Barrister Dr. Peter Ndubuisi Mba na-eme n'Enugu steeti. Maka na ichete na last time anyị mee meeting wee yie ihe anyị na-akpọ vote of confidence bụ ihe ndị be anyị na-akpọ na anyị na-eyi aka ndị PG na-eyi aka ya jisi ike n'ihe ọ na-emeda anyị mma. Anyị bịa taa ka anyị neba anya na ihe ndị ọzọ kenekwa ya na agbadagba ọfịs enyere ndị PG n'Enugu steeti. Maka na before gọvanọ abata ndị PG enweghị ebe ha na-anọ akpọ na ihe a bụ steeti secretariat ha, mana ọ bụ ka anyị bata under my watch, under my leadership anyị jegide ije ya. Maka na ụdị gọvanọ anyị wee tata bụ gọvanọ chọrọ ihe ọma ndị PG. O kwere anyị nkwa na anyị ga-eweta ihe ọbụla anyị n'idi as far as na ihe anyị na-eme bụ ihe dị mma n'obodo. O wee sị iji bido na ọ ga-enye anyị ọfịs. Kọmishọna anyị nọ n'okpuru ya bụ Dikinoke obodo gbara mbọ gbasie mbọ ike wee make sure na anyị secure ọfịs ebe a na-akpọ Enugu State Secretariat for the President Generals. So anyị bịa tata ka anyị kene Chukwu na ọ dịrọkwa ufele maka na ụdị ihe adịburo before, and then ọ bụ na under my leadership ka such thing ji wee mewe. So all the part of the meeting anyị ha wee sizie oke ka e weziri ofu okwute wee tugbo nụ na-abụ ebe ọ bụ na tata bụ birthday m ka ha celebrate ya. So ya wa na-eme tata Wawa TV. Well, ọ bụ ndị oyibo ha sị gị
na anyị were option than ị na-akwado ya. Anyị wegodi option anyị wee bụ ị na-akwado His Excellency the Governor of Enugu State. Nke a bụrụ politics. Ọkwa ịghọta ihe anyị na-afụ n'Enugu kịta obodo karịa ọngwụ ofu ka ọngwụ ịbụ. Ịmakwa na anyị na-ekwukwe ya ihe anyị na-ajụ m all the time ọ dị ka ọ bụ na a na-eme rehearsal. Ọ bụrụ rehearsal, ihe a bụ ihe na-eme. Ọkwa ịghọta ihe ọ na-eme ọ na-atụ anyị n'anya maka na anyị nọgidezi anyị wabụ ndị PG na-asịzi so na ụdị ihe dị otu a nwere ike ị na-eme n'Enugu steeti. Nke anyị bụ ekene anyị ga na-ekene ya na-ajakwa ike na-akwado ya ọ bụ ihe anyị nwe to be giving him all the necessary support as far as the various communities dị concerned. His Excellency na-eme ọfụma anyị na-asị ya ejisi ike because na asị na aja dike na nke omekwa ọzọ anyị ka na-aja ya na nke ome ọ ka na-asị anyị na nke anyị na-afụ kịta bụ just ihe ndị oyibo na-akpọ tips of the iceberg. So na ihe ukwu ka kwa azụ na-abịa. So anyị dị proud anyị dị happy iweta onye dịka ya na ka ihe ji wee dịkịta uwe na-arụ ihe a niile. Ọ bụrụ na ihe dị ịma na ndị mmadụ na hardship ị ga-adụrọ mana His Excellency irrespective na ị ga-adụrọ ọ na-eme ka ndị mmadụ feel na-ewe presence of governance. Ọkwa efu ka ndị PG ji wee dọọ iru ebe a ha dị happy obi awụrụ dị ha n'obi ha si mburu ekene bugalụ His Excellency nsi through the Honorable Commissioner n'afọ maka ndị PG that is rural development n'afọkwa maka chieftains n'afọkwa maka local government dịka n'oke obodo mbugara ekene ndị PG ka o buru wee bugara His Excellency mosia na ndị PG si na ọ na-eme ọfụma n'ihe ọ na-eme na ọ dị ka ọ magic Chineke nyere aka and na Chineke kwụ ya n'azụ and na ndị PG entire PG in Enugu State kwụ ya n'azụ under my watch.